ndị Igbo. Aga m akpọlite onye isi oche otu a ndị na-ahazi maka ụbọchị ndị Igbo a na-akpọ Igbo Day ka ọ gwa anyị okwu. Ekene m unu. Ọfọ Ugwuka ọba nke mbụ na-agụrụ na ndị Igbo ya ka ha na-abata ụmụ okorobịa ndị oti egwu na ndị ọgba egwu nakwa n'ụdị dị iche iche wee na-emerube ụbọchị. Kirienụ nke a. Chief Sir Chude Okeke Nta Ikenga Enugu Agede Mkpakọtị chụrụ egbe ọsọ mgbe ọ batara ka ihe dị iche ji wee debazie ya maka na ọ na-abụ afọ nze ebi okwu. Ọ bụ ya bụ nwa amadi bụ dike Igbo ji eme ọnụ, onye asụsụ na omenala Igbo doro anya maka na agadi nwaanyị na-ele ogiri mara ijiji anya pịara. Thank you. Ladies and gentlemen, ka ọ batasịrị ọha na eze kwanyere ya ugwu wee yọọ ya ka ọ kpọkuo Olise bụrụ ụwa ka ọ gọzie mmemme na ọnọdụ nke ụbọchị taa. Kirienụ nke a.
Let me see your hand. Unfortunately, I'm the only one raising my hand. Don't mind me. Igbo kwenu, kwezwenu, ndine mama. Delta Central Senatorial District, which is
ọhaneze ndị Igbo na-ekiri anyị na-ekene unu. Ọ ka bụkwa onye nke gị onye eze Ben Ugochukwu Ikeokwu. Tata bụ ụbọchị ndị Igbo na Warri. Ndị Igbo niile zuru ezu ebe a.